Ọdịnala kwesịrị ịbụ ihe mmadụ na-emere onwe usoro obibi ndụ. Enwere gasị na is a personal thing. Ịghọtago onwere ihe mmadụ nwere ike ndị mmadụ nwere ike otu mmadụ nwere ike isi na-emere onwe ya na-atụkwasịghị oke obi because dịzị ka anyị guzozi obi anyị na-etụkwasị na ndị dibịa ndị eze nwaanyị maọbụ arụsị dịgasị iche iche. Onwere etu mmadụ ga-esi wee mee ka ọ ghara ịbụ ka ọ bụrụ ihe ọ ya tụkwasị chi nke dị n'ime ya obi karịsịa ntụkwasị adụkwu ntụmọdụ ya ka m gwa m ihe kpatara ihe niile onye kwuru onye onye na-ekwu ekwu okwu a na-ekwu enyezi ụwa oke ọchịchọ kpatara ife niile na-achọ onye ahụ ị na-asị ka ọ yọbachi ya n'ụlọ maka ịgwọ mmụọ bụ ihe na-ere mmadụ. Nna nna m gwọrọ nzi ya ọ sị na a na-anọ na union na-agwọ mmụọ ọ ife dịrị mmadụ enwere onwe ya machi ya mara mmụọ nọ na mefa mmadụ enweghị o kwesịrị ime na mgbe ụbọchị kwesịrị ime nwoke bụ nwunye eziokwu n'oge niile na mgbe niile onye ya na ya nọdebe wee were ya fụ usoro ndụ ya mara na ọ bụ tuwo ozugbo ka ndụ onye ahụ agbanyeghị na a ga-akpọnwụ n'ọnụ ọ dị ebe niile agbanyeghị na a ga-asị na nka ọ dị ebe niile agbanyeghị na ụfọdụ ya ajebe ebe ịmaracha na onwe ejikwa nge na ajebe ịkwanụ stọk mgbe ihe ya bụ ya stọk maka ya stọk ọsịghị ebe aga mma agbanyeghị ife ndị a niile oke ọchịchọ ya kpatara ya onwe ozi onye ya anọkọta sị ka ya nyọbachie ka chi ya nyere ya aka ọ chọrọ ihe ya ya mee etu ozugbo eme nke biya olite nye nke ma gwọ ọrịa nke a bụ ya were nye nka ya alụ ọdị ọsịsọ na-eme nke ọsịsọ oke ọchịchọ ọnya kpatara na onye kwuru onye wuru ya oke ọchịchọ abụrụ ọdịnala maka na okwu ndị ọdịnala si na onye buru chi ya ụzọ ọsọ ya bụ ka anyị na-eme ka anyị bube chi anyị ụzọ maka na ọchịiwu karịsịrị ihe niile. Anyị ka nọ na ọgbakọ ọdịnala ebe anyị na-eme ka ndị mmadụ ghọta na nkụ dị na mba na-eghere mba nne. Onye mụ na ya nọ bụ onye ndu ndị ọgbakọ ọdịnala worldwide Ikenna Nwachukwu eze Ugonnia Okija. Okwu anyị na-etinye ọnụ taa bụ ebubo na-ebogasị ndị ọdịnala dị iche iche ndị dibịa ndị eze nwaanyị na-emezi 419 na ya bụ ọdịnala ewesị ka ha bịa maka na ọha nwa bụ isi mmiri na ọdịnala ka akọwara anyị ihe na-ekwu eziokwu. Ọ bụrụ eziokwu kedu ka esi wee mee ka ọ dị mma. Anyị ga-azụrụ n'ahịa anyị zụrụ n'ahịa achịghata anyị wee mepezie ekwentị jide na ya anyị na